Wash your hands. Kwọọ aka gị. Kwọọ aka gị. Kwọọ aka gị. Now, I know you do be expecting me to say sa aka gị, since wash is sa. Yes, it's sa aka gị if the person is washing off dirt from his or her hand. But if it's you washing your palms, especially if you want to eat swallow, like you want to eat akpu or garri, it is kwọọ aka gị. Kwọọ aka gị. But if you are washing your hand, maybe especially your upper part of your hand, not necessarily the palm of your hand, because maybe it is stained, it is dusty, it is now sa aka gị. Hope this is clear. Clean your hands. Hichaa aka gị. Hichaa aka gị. Hichaa aka gị. Also, fichaa aka gị. Fichaa aka gị. Close that door. Mechie ụzọ ahụ. Mechie ụzọ ahụ. Mechie ụzọ ahụ. Open that door. Mepee ụzọ ahụ. Mepee ụzọ ahụ. Mepee ụzọ ahụ. You can also hear meghee ụzọ ahụ. Question for you. Tell me in the comment section, what is the Igbo word for close and open? You should be able to deduct it from close that door and open that door. So what do you think is the Igbo word for close? And what is the Igbo word for open? On the light. Gbanye ọkụ. Gbanye ọkụ. Gbanye ọkụ. Nneka, on the light. Nneka, gbanye ọkụ. Nneka, gbanye ọkụ. Off the light. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Gbanyụọ ọkụ. Sweep the house. Zaa ụlọ. Zaa ụlọ. Zaa ụlọ. Zaa ụlọ is also common. Clean the house. Hichaa ụlọ. Hichaa ụlọ. Hichaa ụlọ. Fichaa ụlọ also common. Wash the plate. Saa efere. Saa efere. Saa efere. Now a question for you. If spoon is ngazi, ngazi, how will you say wash the spoon? Tell me in the comment section. How will you say wash the spoon in Igbo? Brush your teeth. Saa eze gị. Saa eze gị. Saa eze gị. Brush your teeth is also chie eze gị. Chie eze gị. Comb your hair. Bọọ isi gị. Bọọ isi gị. Bọọ isi gị. Comb your hair is also haa isi gị. Haa isi gị. Haa isi gị. Now this is why some part of Igbo call comb mbọ. Mbọ isi. Because bọọ isi gị. Then comb becomes mbọ isi. Mbọ isi. Now some will say nha isi. Nha isi. That's the word for comb. Gotten from ha isi gị. So nha isi. Tell me. Gwa mụ. Gwa mụ. Gwa mụ. Ask her. Jụọ ya. Jụọ ya. Jụọ ya. Now, if tell me is gwa mụ and ask her is jụọ ya, can you figure out what will be ask me? I'm waiting to hear. Tell me in the comment section. Bring it. Wete ya. Wete ya. Wete ya. You can also hear wota ya. Wota ya. Wota ya. Wote ya. But standard, wete ya.
Bring it for me. Wetere m ya. Wetere m ya. Wetere m ya. Help me. Nyere m aka. Nyere m aka. Nyere m aka. Nneka, help me. Nneka, nyere m aka. Nneka, biko, please help me. Nneka, biko, nyere m aka. Keep it. Debe ya. Debe ya. Debe ya. You can also hear dewe ya, dobe ya, dosa ya. Throw it. Tụọ ya. Tụọ ya. Tụọ ya. Throw it away. Tufuo ya. Tufuo ya. Tufuo ya. Hide it. Zoo ya. Zoo ya. Zoo ya. How do you say hide here in Igbo? Hide here in Igbo. Tell me in the comment section. Ensure you are doing your class work. Writing of Igbo also helps in remembering. Okay, when you write it down, it helps you to remember. So, how will you say hide here in Igbo language? Hide it for me. Zoro ya. Zoro ya. Zoro ya. See it. Lee ya. Lee ya. Lee ya. Also, nee ya. Nee ya. Look at me. Lee m anya. Lee m anya. Lee m anya. Also, nee m anya. Nee m anya. Dance for me. Gbara m egwu. Gbara m egwu. Gbara m egwu. Play the ball. Gbaa bọọlụ ahụ. Gbaa bọọlụ ahụ. Gbaa bọọlụ ahụ. Sing for me. Gụọrọ m egwu. Gụọrọ m egwu. Gụọrọ m egwu. Forget about it. Chefuo ya. Chefuo ya. Chefuo ya. You can also hear lozo ya. Lozo ya. Remind me about it. Chetara m ya. Chetara m ya. Chetara m ya. Also, lotara m ya. Lotara m ya. Kill it. Gbuo ya. Gbuo ya. Gbuo ya. Sell it. Ree ya. Ree ya. Ree ya. Buy it. Zụta ya. Zụta ya. Zụta ya. Also, gota ya. Gota ya. Call me. Kpọọ mụ. Kpọọ mụ. Kpọọ mụ. Call your mother. Kpọọ nne gị. Kpọọ nne gị. Kpọọ nne gị. Classwork again. If brother is nwanne nwoke, how will you say call your brother?
Tell me in the comment section how you will say call your brother. Ensure you are doing this classwork. Type it to help you remember. Follow me. Soro m. Soro m. Soro m. Show me. Gosi m. Gosi m. Gosi m. Also, zi m. Zi m. Zi m. Give me. Nye m. Nye m. Nye m. Teach me. Kuziere m. Kuziere m. Kuziere m. Hold this. Jide ihe a. Jide ihe a. Jide ihe a. Also, jide ife a. Jide ife a. Classwork. How will you say hold this book? Book, as a reminder, is akwụkwọ. So how will you say hold this book? Tell me in the comment section. Hold this for me. Jidere m ihe a. Jidere m ihe a. Jidere m ihe a. Another classwork. If plate in Igbo is efere, how will you say hold this plate for me? Tell me in the comment section. If you're wrong, I will give you the right. I will correct you, okay? Don't be afraid of failing, okay? Put it. Tinye ya. Tinye ya. Tinye ya. Put it inside my bag. Tinye ya n'ime akpa m. Tinye ya n'ime akpa m. Tinye ya n'ime akpa m. Stop there. Kwụsị ebe ahụ. Kwụsị ebe ahụ. Kwụsị ebe ahụ. It's not uncommon to hear kwụsị ebe ahụ. Kwụsị ebe ahụ. Jump down. Wutuo ala. Wutuo ala. Wutuo ala. Also, wutuo ana. Now, can you remember what I said is jump up? We did jump up in the part 1 of this series. So, if you are here to watch that part 1, I will be dropping the link to part 1 in the comment section or in the description of this video. So, after watching this one, take yourself to the part 1. That's where I told you what jump up is. Now, in this part 2, I just told you that jump down is wutuo ala, also wutuo ana. Read it. Gụọ ya. Gụọ ya. Gụọ ya. Read it for me. Gụọrọ m ya. Gụọrọ m ya. Gụọrọ m ya. Read this book for me. How will you say read this book for me? Read this book for me. Tell me in the comment section. Count it. Gụọ ya ọnụ. Gụọ ya ọnụ. Gụọ ya ọnụ. Now, you can still decide to eliminate the ọnụ and just say gụọ ya. Gụọ ya. So you can see that
read it and count it, have the same guo. But once it's onu, it's definitely count. So you can say guo ya onu or just say guo ya. Count it again. Guo ya ọzọ. Guo ya ọzọ. Guo ya onu ọzọ. You get it? I know you get it. Write it. Dee ya. Dee ya. Dee ya. Write it here. Dee ya ebe a. Dee ya ebe a. Dee ya ebe a. Sleep now. Rahụọ ụra ugbu a or kịta. Rahụọ ụra ugbu a. Rahụọ ụra ugbu a. Also, hie ụra ugbu a. Hie ụra ugbu a. Hie ụra kịta. Say it. Kwuo ya. Kwuo ya. Kwuo ya. Say it again. Kwuo ya ọzọ. Kwuo ya ọzọ. Kwuo ya ọzọ. Listen. Gee ntị. Gee ntị. Gee ntị. Also, ṅaa ntị. Ṅaa ntị. Listen to me. Gee m ntị. Gee m ntị. Gee m ntị. Also, ṅaa m ntị. Another class work. Listening to her is what? Tell me in the comment section. Listening to her is what in Igbo? Find it or look for it. That's when you're searching for something, looking for something. It is chọọ ya. Chọọ ya. Chọọ ya. Carry it. Buru ya. Buru ya. Buru ya. Carry it up or lift it up. Bulite ya elu. Bulite ya elu. Bulite ya elu. Also, bunite ya elu. Bunite ya elu. Pick it. Tụtụrụ ya. Tụtụrụ ya. Tụtụrụ ya. Pick it up. Tụtụlite ya elu. Tụtụlite ya elu. Tụtụlite ya elu. Also, tụtụnite ya enu. Tụtụnite ya enu. Now that's it for today. Please endeavor to like this video, share this video. Your support means a lot to me. Help us grow this channel to 1,000 subscribers. Subscribe, share. We need more people